ofe iru ụlọ na atụ nwoke kwuru na ibu ọ chọkwa ya ji eyi oyi oyicha oyi ọ mara mụ na ha ndị ka mma ọma m ịfọrọ alịnya ata eke dị step ọ na-elu ebe Novemba Disemba chatụta m si m biko mgbaghara ya mana nwe m ekwe ekwe ya bikos ibi ndị ọdachi na ụmụ nwaanyị nọ na ndụ m nye nwatakịrị lọf kwana m karịa dị aka m onwe m si wee fịa n'anya bikos etekiche m esirios mgbe ahụ manya nwaanyị na-egosikwana m reasons ndị a trọst ya ndụrụ ofu onye ma nke esi m na-ayọbekwana m ka mgbaghara ya ruo tata mụ na gị nọ bụrụ ọkụchakwa anya ya ụtasị nche njikwe nọmba o werekwa m enyi m nwoke ma ụmụnne m especially enyi m nwoke m ka ọ bịa kwụsịsị ịchatụ ụmụnne m maka ụmụnne m amagwụrụ onwe ji ejikọ mụ na ya wee enyi ndị enyi m nwoke na-ata nọmba m na-achatị na-ayọkwa ma ihe dị ya ụdatị na afta ka m brek chere ọpụ tinye nwa onwe m chọpụtakwa datị na mgbe ahụ ọ na-ayị onye ọzọ then ka m brek chere ọpụ ya ma ojeje kọntinu si fufu wute ndị ọ na-ayị onye a brek kwenu virginity ya na ayịkwa na ọya ma 1 month a brek ọpụ ya na onye nke bụ ya kwan maka na onwe m jekwechiri onye akọrọ m ihe ndị a niile mgbe ọ chere na m chọrọ ka mụ na ya reconcile nụọ njobi ajụjụ ọkọchakwara m ya na onye nke bụ ya ịkwado ịchakwa a month 2 months onye nke ha break up ya na onye nke ịtọ yawa just let me say from October to January this 2025 ya na mmadụ ịta igbo break up and onye nke ịkwa anya o were ihe ọmụ ya ha break up ajụkwara m ya ka ekwenye ihe olitekwuru n'aka ha ka m enyemaka ihe dịka financial ọsị n'onwe ha ekwenye uru ha bagburu gị ọsị n'onwe ha ya nsogbu adịrọ ihe mere na ụdatị na mụ emume n'idilo ka m na gị ebe a naanị ihe niile bedere o eji m ezigbote genuine love were trust wee bata na your life chejikwenu gị edolo ka ejifu mgbe ahụ ọ dụkwara m n'aka like that and esikwere m otu ya eme ebe ụmụ ndị ọzọ nọ otu m si emere ụmụnne m ka m si emere gị maka enwere m ụmụnne ndị nwaanyị esi ọtụ na-emere gị karịa ụmụnne m efu gị na ihe mere na m chọrọ bido mgbe m na oji wee yiba na mgbe m na oji break up ejiche m receipt ogo niile na-akwere gị ma 100 ma 50 ma 200 makọwa ebe a niile ịgbakọcha anya ịmara ego niile spend n'isi gị mana skuulu gị mana biznes gị ma ụgwọ akwụkwọ gị ma ọrụ tili ọmụ ga ma ego fon niile ma ihe niile ego niile spendịrị wọpụrụ ego na m achọghị itiwa ndị 10,000 20,000 jos maka ọnụ 1500 80s maka ọ na ịmara ego ọrụ ọrụ na nchọ ka ịkwụghachi m ya azụ mgbe nwaanyị ekwere m nkwa nwụchara m ihe isi m ọ na-edo ọka ide m wee bata m bụ adịlatin ị na-ahụrụ mmiri na ihe edewere m ya virginity na onwe ihe ihe emekete onwe m agwara m na nwaanyị dị njọ mana trust oge and m like your family will good family enwere m ihe ọjọọ m vụrụ your family n'okwu biko m chọrọ ka ịkwụ m ụgwọ niile nsi ọtụ na ihe meziri unu ka m meziere gị ọfụma na ihe meziri n'ụdachi na isi ka ịgbakọwa dị ụlọ ego onye na-achọ ebe 2-3 million mana ihe mere ama m eji ihe njọ ka enye 1 million ya enweghị ihe njọ ka onwe ihe ji ejikọ m na gị ha niile na-eme nokwu ibe kwachacha na ayọ ma achọghọ m ya nye m nyewe ego ka ị gawara onwe ka gawara onwe gị onwe m na mụrụ onwe m nọsikwa na relationship otu aka nsogbu ya ọ sị m oke na nsogbu adịlọ o bido na da Jenụwarị kwụọ m ụgwọ mgbe m kwesịkwara m ụgwọ n'okwu ụtata akwa m sị m na ejighị ego na ya akwụ ụgwọ na ihe a na-ana ị na-ana n'ihi ya bụ ihe na-ewe m iwe mee ka ndị ụmụ ịmago frens m ka eje tie na ihe ma o mee n'ofu ihe nsị mba ka mgbe ya nkịtị akọrịntọ ihe nchọpụtara na mgbe m ji nwere isu nwere ka o ji wee mee agwa kpaa agwa ma ọkpara and agwa ma kpara ka ọ sọrọ m isu nwere abịa m jụcha ese wee gwa m bifo m wee suspect because I suspect m those things mgbe m nwere isu na-agakwa ntị njụọ ese wee gwa m na ihe mere na onye nọ m n'ahụkwa ọfụma trọst ọfụma na ihe mere m jụọzi ọsọ ọfụma wee gwa m na related to it amadụ m na ihe a niile emegbu onye a wee fil ka ọ yuzuo sensị m na-achọzi o ji wee sị m na ọ chọrọ space na ndụ ya wee na-achọzi ihe o ji ejide aka ka e wee break up and otu mụ na onwe m ekwutekwuru okwu break up ọkwanye ahụ na-achị na relationship ka m ebido tikwuru mgbe m bịa mechiela anyị ka na-ekwe mgbaghara ka mgbaghara ya na ihe niile o mere m na ọ mana m ji good intention bịa na ndụ ya mana na ụmụ onwe mere m ihe ọjọọ na sensị o jikwara afọ mmanya ji break up na onwebe ekwere nwoke metara ihe ka nsiri emetie ihe nakwara ebe ha bịa ha na mụ biko m gbaghara ya asọsọ gbaghara m ụmụ akwụkwọ ihe sensị na m agbagharakwa efu ihe o mere mana mma afụrụ ya ego na m chọrọ ka ọ kwụọ m ụgwọ m na onwe m kwenkwe n'obi m na ọkwa na ọkwụ m ya mba ụgwọ na mụrụ onwe m ya atụkwana ya na-arụsị ụfọdụ na-afụta na-akọsọkwara ya ụfọdụ na-afụta ya n'ụdị ka ihe a ma adụghọ ụfọdụ na-afụtakwana ya na emere n'enyi na ana n'enyi ụfọdụ na-afụtakwana ya ụdị ka ihe ọdọ ọzọ biko wee chọọ ka and sometimes kwan even kọlentị enyi m nwaanyị na-eji eru uche utu mmụọ
ọsọ jiche nọmba enyi m nwaanyị ọ na-acha asịtị ya mgbe ụfọdụ nkwụ ọsịwe ya nya na-etekwala ya mụ anya na mma ekwu ezigbo mmadụ anya ekwe m respekt na m na-eri respekt ka nne ya gbakwana m obi na ọ na onwe gị etikwara ihe o ji wee hafụ m ya nke nke ọzọ enyi m nwaanyị ewurie tọọ ya tọmi na-ekpe ọrụ enyi m nwaanyị na-asị na nkala ọvụrụ my ex na nkala ọvụrụ my ex bụ na-esisi m okwu maka ka that of my ex si ekwu abatụ m mgbe ọbụla akwa ifudi m ọnụ enyi m nwaanyị ewurie na-atụ m okwu okwu enyi m nwaanyị asị m kwere kọnsaịn ọgwụ tụmụ ya na ọ na-efu na nkala ọvụrụ ya nke nke ọzọ ịmago mana ihe a karịsịa ifudi ya so kịta na mụ nwa achọghịzi dị kele onwe ihe bụ emekata ka m nwe ihe jikọrọ m na ihe nke ya ama m ghọtara maka ihe o mere ọwa na maya nwunye m maka echi akwa ifudi ya na maka nyewe ife ezukwu na ọla lesin ya ụfọdụ mmadụ na-agwa m na ọla lesin ya na onwe ya na akwa virginity akwa ifudi ụfọdụ enyi m na-agwa m na onye kpara agwa ahụ na onwe ihe kwesịrị izikọ m ya na ọsụsọ ya kasị ya anya wee ego karịa mụ na anya wee ego karịa mụ gbakọ ọrịa ihe niile akwa ifudi ya so kịta wee chọọ biko ka ịgwa m ifufe okwu outside ka people gwa m ka m mara number one decision m tekele m wee si anya nye m ego spend bụ n'isi chetakwa na ọ bụla ego niile not just nke ndị ọsọ gbakọ ọrịa sị ngwa ya na-ezie m nke na out of other ones na-ezie 1 million out of other ones ebe ọ dasị na ọ kwechara m nkwa mụ na ya kwekọrịta onwe anyị nkwa nwụchaa ihe ọ bịa mechakwa take decision nke ya iche mee ihe o mere ma ihe ọchị m datị na ọ bụla mbata ọ dị otu ọ dị mụ bụ nke ọzọ which is ọ ka na-ekwukwe esi m yes ma ọ kwukwere ya ka na-ekwukwere ụta atasị m yes ma o kwere ya onye na ọ na-arịọ decision nta ekele ọ dị njọ nọmba 2 ọ sị m na ya enye m ya mụ nwetụ ya na-arụsị ọgụ decision nọmba 3 and onye nke mụ na ya na-ayịkwa n'okwu nlele na Facebook m ya-esi mata vidio na mụ na nne ya akpago mụ na ụmụnne ya akpago mụ na nne ya akpago nne ya na nne ya ma maka m nne m na ụmụnne m makwana maka ya ya na ụmụnne m na-akpakwa n'ọfụma mana na mụ na ya afụbeghị ama m ghọtara omie mmanwụ tụrụ nkata mụ na ya na-akpa ama m ghọtara amalụghị m ya ọnụ mana nna ghọta so nna asị asịrị m skrin ya shekwere m skrin ya dị m afụ m suspicious things like nwere klọs n'ebe ọ nọ mana ịmago na anaghị esi aka n'ime amara na enwesị na onye ọya agụrụ agụgọ ụmụ ya okwu n'ihu na onye agụrụ ụmụ ya nọ na ụkwụ n'azụ agụgụ ụtọ ghọtago so nyụrụ onwe kwa na-agwa enyi nke bụ my ex na-agwakwa enyi m nwoke okwu ọ na-agwa ya na ọ dị na mụ na onwe ya amatago sensị na therefore you know is better than the angel you don't know na onye nke mụtakwara ụkwa from Facebook ihe online na ọma amakwanụ ka o si ya dị mara nke na ya ma amakwa ezi omume mara ji omume ya ketụrụ mee nke ọzọ wefugo ya so ọrụ ha ihe ha ya eme ọtọ ọ na-ezo na nke ikpeazụ ka anyị wụrụ ugwo dịka m friends na ọmụkwana nọ relationship ka anyị wụrụ dịka m friends echezọrọ m ịgwa gị na n'ime that 2024 na mma batara last year 2024 ka esi plan nwa ma because of ihe a mere na break up ihe ndị ọzọ onweghị isi ya mkpọrọ mụmụ ya direct call maka nji nọmba mụmụ ya kpọrọ mụmụ ya gwa ya maka anyanwụ ihe mgbe ọ gbachara mụmụ ya anyanwụ ihe mbịa kpọọ nwanne ya nwaanyị na fon si anya biko na nchọrọ ka m na mụ ya akwụkwọ ebe ka ọ sị m gwa ya direct call chem ihe niile savisi ekwensị dere mụ ya voice record na fon nwanne ya nwaanyị na-ekwenye anya ori dị anya dịricha anya ọ reply ha m nje ahịa ka after a month ihe a na-eme ebe January this year che after a month wee kpọọ na fon wee sị ya na nchọrọ ka m na mụ ya kwuo oke mba voice record ka nsendịziri wee sị ya na ebe ọ dat na ọdịwo otu ya mezi na nchọrọ ka na m agwagwo ifi na m agwagwo nwa ya nwaanyị so na akwa ka ha mara amara na nchọrọ ka nwa ya nwaanyị gbara ego ole mkpụrụ ya mmefu n'isi ọkwụọ m ya mechezie wee wefuziere ha nke mefuru wee sị oke ebe ọ na mafụ ka o sitere ha gwa ha nyezie 1 million ọ na mma atụkwa ha n'ala ụsị ma ha ji ka m gwara nwa ya na wee ka ọ marakwa ihe m gwara nwa ya nwaanyị akwa efugo ya then nwanne nwaanyị wee na-ata atụ wee sị m na nwa ya adịkwana support of that and nwa ya sị dịkwana kwesịrị na asị m na ọdịkwana support of that na akwa maka na ihe juru ya n'isi ime ya na reply ya mee wekwana n'iwe na reply be hem ya ahụ nkata ikpeazụ m na nwa ya kpara mgbe ahụ ọ bụrụ na nna akọ family ọnụ ọ bụrụ na nna akpali ya na akwakọ wee just ka o wee ya na mma just na nna adị ọdụ just na ọ na-eme isi ike na-adị ọdụ just na nna adị ọdụ about parents ya about ụmụnne mgbe ụfọdụ ọ na-emere nwanne ya isi ike mgbe ụfọdụ ya na nwanne ya nwaanyị katọrọ ya na-ese okwu sayes nwanne na nwanne kwuchikwe n'isi okwu mana jee ya onye biko na ịdị sọrị ọjụ ya enweghị ike ifugoda karịntị naanị na nna ha complain ọ sị na maka ya ya ma ụdị ri excuse onye nwere usi wee dọbụdeti na ọ nwere ụfụ ndụmọdụ nne m na-adụ m kọnstantịrị ọ gwara m sị m ọ na-emekata ka mgbawa nwaanyị obi nyefọ hafụ ya ifugo ya sị m ihe ọ na-emekata ka nwa m nọrọ n'ezi nyefọpụ na enye agwa ọbara m nọrọ n'ezi nyefọpụ na ụmụ ihe ọ na-emekata ntụọ nwaanyị meme dị na-ahịa anya mwụfụzi ya n'akwụkwọ ụmụ nwaanyị ọ na mma na mahịa ha anụ anụ maghịkwana ya anyị na nwaanyị ọ na-adụ mmụọ edu mmụọ enyi so ihe a niile mechakwa my essage wee take advantage of it because o feel that na ma emenwe ihe ọjọọ afọ ifugo onwe wee take advantage of it wee mejie mụ na onwe m
so onye ahụ so n'ihe na echekwa ha anya even though that nwere nwe efu bụ like ka mbe ekele nke afọ ịdị serious uche onye nke mụtara Facebook mana ife na afụ dị ya na ijuche m anya ofu gị so na nwa ụdịtị m na adatị na ndị akwara nya na ya mekọkwara n'ihe a niile onwekwanụ ihe mmasị na ulitere n'aka ha dịka na isi na-akwa nnọọ maka na onye na-enyere ya aka na skuul ma ọ na-akwa maka na onye na-enyere ya aka na projekti ma ọ akwa maka na onye na-enyere ya aka financially ọdụ m ka ị ghọtara ịmago na onye ahụ aka m mma onye nke ikpeazụ dị etiri dị sie na ya na ya webere ka ọ bụ yahoo ndị obere nwa nwa m ghọtara obere nwa ezighị na ezigbo famili azụrụ ọfụma ka m na-echekwa na adresị ọfụma ofugi ọ na-enye ha anya apịta ego o bidozie na-ese na-epost uche ha na Facebook na na-epost ha na soshal midia na-epost na soshal midia nakịta ọ na-eta pụrụ chukwu biko onye nyere na-enyi ụka aka ka ọ pịta mgbada ka ha riwe ihe bụ mụ na ya na-ayị ọ dịghị agba egwu na TikTok ọ ya agba egwu ụdresị edisent bụ ihe egwu ma m ghọtara na TikTok ma sensị m ya kwụsịrị eyi ọ na-ehiche ma mbe n'ụkwụ agbachazi ekwu emeghịcha emeghe na-atapịcha ụfọdụ ihe na-akọchazi ụmụ akwụkwọ na-asụ oyi na onwe nwaanyị titiri ịka ya agwa m na nwaanyị etiti ọsị m na ọka nwe feelings about you na nwere ka ọ bụrụ maka ihe ego ya ma ụra ọjọọ siri to guilty that na ọ mekwere mistake maka na ndị ọzọ etiti bụ lesson in her life afọ ifuku ya ụmụnne m na-anụgonu negodu nnọọ ọbụrịcha relationship bido very well ewee were ojikwa gba nwa nnụnụ nne ejikwa wee fepụ wee kọba ihe ọzọ ofe ihe ndị mmadụ kwesịrị ịma bụ na ekwere nkwa ife ịma mmenwu o eziokwu na this girl emego gị ajọ ife yes sulu oh yes mana nke a ịchọta kịta ịmara ụdị ndụ obigo before na ọ bụ ịghọta ebe m na-eje ehe mana ebe m wanda guess like ọ bụrụ na ọ ka du decent ọ na-agba egwu agba ọtọ na TikTok eme ihe ndị ọzọ niile ọ na-eme na m ga-asị that mistake bụ mistake after all ịfụ nwaanyị na-abụrụzi nwaanyị na-amụrụ nwoke ịmara ụmụ nwoke na onesugo olu ama m ịghọta ebe m na-eje ehe maka na ọka ipostulu another girl ka ọ ga-achịgeta azụ yọba biko ọbịghọtagodu ka odobe gidi a just for keeping sake and ịkpọkwa na enyi nwaanyị bụkwa anụ gịnịkwanụ wanyị nọ ya nwa bụ ụzọ muvuo on ike gwụrụ ịma na mgbe ụfọdụ ụkwa na-adalụ ndị na-amara atọ ọbịghọtago ehe onwere ike onwe mgbe nwaanyị ga-anọ na ngụ ya na-ama ma ụmụ nwoke niile a na-esie nọ na-afịọ nafa na-esokwu ya kịta bụ maka na this guy was spending arịa wee pụta ọ na-ete ude na-akpa isi na-eme ife dị ya mgba ndị ụmụ nwoke ndị ọzọ afụbịa abịara na ike afọ eji ementen ya gwụra ọsọ ata ma ọ bụrụ na o nwere onye ọ gadotela aka ma ọ bụrụ na ife ọ na-eme bụ rapụkwa m ịya ọdọbalụ gị abịara na o nwere ife na-ewute ka na nwaanyị ga-edobeche ife o ji bụrụ nwaanyị for somebody value lie i just were enye ofe aka na were enwere isi na ọdụ like 1 month ọdọmpụ oh god it's very painful sha within space of 1 year nwoke na-atọ ekenekwa m unu ụmụ nwoke ọ dị-ekwe n'ụlọ odidi unu ada agbaghalụ n'ụdị ha ahụ so isi gị jee nụba dizkia I don't think na ị ga-agbaghalị ya maka na bọsọ ọbụla gị na ya na-abọsa elu okwu mpiti ekwe ife anwụ niile o mere echigete n'isi gị mgbe afọ ọ ga-ekwe nsu ghọọ mọ nke ga-enwe ịghọta ebe na-eje na nso ọ ka mma na ịmọrọ dan na ịmasị ala emesi isi ha daino ụmụnne m tii n'okwu ọnụ tii n'okwu ọnụ manụ na-eji n'ife nkwu wee jọji ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ